Ah, ma onye gbara away match. Nwunye ya dị ka onye Yoruba. Oo, ịbịa. Eh? Ịbịa. Ọ bụ ife m chọrọ ịjụ gị. Nwunye nwere Isi na Soludo ga-eme gịnị? Ọ bụ egwu ha na-agụ. Ee. Hei, nzukọ m egwu ha na-agụ. Ọ sị na hei, ọ bụ egwu ndị APGA na-agụ. Kedu egwu APGA na-agụ? Ọ bụ egwu. Ọ sị na Ọcha ji nnọọ ebe a. A sị na ọ ga-eme ha baa n'anya. Oke ọya ebe APGA ba n'anya. Ee, etu a si ekwu na a sị na ọ ga-eme ha bụ Ba n'anya. Okay, ọ ga-eme ya bụ n'anya. Ọ kịta ọ na-esekpu a na-ayọzi. And o bidobere isekpu. Ndị transport niile Obidient ka ama. Ime ilere ya. And gụọ na onwe yikwa gịnị? Mba, nye nwawo APGA na. Eh? Gịnị? Gịnị Nke nwawo APGA na. Ka ya na-apụta. Apụkatagbu. So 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 Obidient ka ewu Labour Party. Mgbe ị kwesịrị ịwa APGA. Eh? Ị Ebe kwesịrị ịwa ebe APGA. kwesịrị na youth niile join ofu m become a politician. Ee. Ihe awọ na-awa APGA. Ọkụkọ ahụ ka dị ya. APGA apụgo na. Anyị apụgawago. Anyị apụtago since mana kịta anyị chọziri ịbabazi abụọ. Ebe ka ị chọziri ịba? Ọ Labour. Labour. Ọ Labour ụgbọ na-aga aga na. Anya na hey, ụgbọ ọma. Obidient Ọ dakwa anụ. Maka chi APGA ada ada. Ha? Ọkwa ma polling unit m 001. M na-eme sure na Labour Party. Zọ ngo nke nke a. So kama m welu njego ihe njego nni that day ka ebe ndị ụmụ agadi nwaanyị ha tụwere Labour. Labour abi. Nsị ya na Peter Obi na Peter Obi n'ọkwa onye nwa na onye win ya na ọka Peter onye win ya mana Peter Obi ewin bụ na ikpe a na-ekpezi na court agazigo. Anazi. Ọcha, ime ilere ebe a. Saa anyị isi akwata biya aka. And ị ma na otu a na otu a kama ya atere APGA. Kama ya atere Labour etere kokoro nke o. Kama mma atịla APGA kama na ọnụ na na-arahụ ụra. Ọkisi ya tizi APGA na ya. APGA wo ebe ka anyị ga-ebi. Ọkisi ya tizi APGA na ya. Ọ bụ na mgbe Obianọ nọ mma ama na-eji tụnyere APGA. Ọ bụ mgbe Peter Obi nọ mma ewepụta obi sara sara tụnyere APGA. Ma ọkwa ifu ya Solution. Ọkwa solution. Onye nwe nwere law to win this election. Okay, onye ka win your election is Mr. Anambra Capital Oil. Ọ bụrụ na Capital Oil win this election, Anambra ka dị good. Onye nwe onye na-atụtọgharị ya. Ọzọ ọ chụọ nwaanyị nke ọ chụọ nwaanyị. Solution ọ na-achụ nwaanyị. Ọ na-ese ọ na-anụ ụzọ. Ọcha bịa.